Anambra State Health Insurance Agency ASHIA agbasago ozi nyere ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ na Chukwuemeka University Igbariam campus banyere atụmatụ tertiary institution social health insurance program eji n'aka. Onye nta aka anyị bụ Chibuzo Okoye wetara anyị akụkọ. Mgbe ọ na-agwa ụmụ akwụkwọ okwu na oge ya bụ ihe nkụzi ka onye isi ASHIA bụ dọkịta Simeon Onyemechi mere ka mata na kemgbe onye jigodo ọkwa dịka onye vice chancellor ya bụ ụlọ mahadum bụ ọkammụta Kate Omenụgha batara, ọ bịakwutere ya bụ ụlọ ọrụ ka eme akọkụ debe aha ihe niile na-agụ akwụkwọ na ya bụ mahadum ka e wee na-enye ha ọgụgụ ahụ nke bụ n'efu nke nwa bekee kpọrọ health insurance nke dị n'usoro eji agụ akwụkwọ na mba ụwa niile taa. Ya bụ onye isi ASHIA mere ka mata na ihe ha bịara bụ ịkụziri ụmụ akwụkwọ ihe ha kwesịrị ịma maka ya bụ atụmatụ ọhụrụ, gwagwa ha elele ha ga-elite nakwa ihe ha kwesịrị ime na oge niile, ma kwuo na nwata akwụkwọ ọbụla debere aha ya na ya bụ atụmatụ bụ onye ga na-enweta ọgụgụ n'efu n'ime ụlọ mahadum ahụ nakwa mgbe emechiri akwụkwọ. Mgbe ọ na-etozi onye isi ASHIA maka ezigbo atụmatụ ahụ ya na nkụzi o nyere ụmụ akwụkwọ, ka onye attorney general na aha bekee nke ya bụ ụmụ akwụkwọ bụ Maazị Josephat Ezehiri kwere nkwa na ha ga-eme ihe niile ha nwere ike iji debanye aha na ya bụ atụmatụ, ma kwuo na ọ ga-emezi ka ego adịghị adị nke ha na-etufusi maka ọgwụgwọ bụrụ nke bụzi akụkọ mgbe ochie. Site n'ụlọ akwụkwọ Chukwuemeka Ojukwu University nke dị n'Igbariam, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.